Asian cartel kedu ife na-emenụ nwanne anyị na ndị Europe abụrụ ofu ka mmadụ esi bata obodo ọfụ dị lọkị nweta nwaanyị obodo na-akwụrụ ya bills o kwesịrị dọbụ hustle ka anyị na nwa onye obodo chụba ego nwanne adọbara ngada ịmarịba ajị sarịba efele chefuo ego isi naanị Igbo ka isi nwanne anyị na ndị Europe abụrụ ofu a na-enye ndị Europe green card nwoke ife a na-enye anyị ọkwa marriage pass ma ha eze nye student visa nke ndị Malaysia na-akpọ Malaysia gị Malaysia take nwanne dọbụ ya hustle ndị Europe amaka ndị UK amaka ndị UK asef ike na-agwụ ndị a onye yi ike eghe ya na otu top up 10 pounds ọ na-ewechi ụfọdụ 6 months ife ndị ogologo akọ ndị a dị too much mana enwe bụ ndị eshire enye anyị visa nwanne ka anyị dọbụrụ ha hustle chụba ego inweta nwaanyị obodo nwanne mana ife a na-alụ ọlọkịka ịdị you get to the point now. adịbaziere nga dịrịbọ ka evi ya akọlụ nne ka evi ya akọlụ nna yi cheta na family na-echego nwanne ịbịara 500m bụ alụ You know my secret. mana ọka mana ịgbaba mbọ mana ịgbaba mbọ gbagide mbọ gbabuzie mbọ ọ bụ na ọ sụ ọzọ ịma na Alfonso so na anyụ ya ịkpakwu ada na-echọba ya You get the point now. ma ya bụ gịrị still remain anyị go TV adịrị bụ efola anyị ka anyị na-ewepụta nwayọ nwayọ udo